ọdụm bụ eze na-achị ụmụ anụmanụ. Ama agụ dịka anụmanụ ihe nke ukwuu. Ọ na-agara onwe ya, ọ naghị achị ọwe. Onwe ya efe ịpụta gị na ya na-akọ ọnụ maọbụ na-ama njakịrị. O wee ruo otu ụbọchị, nwa enwe si n'ime ọhịa mapụta bịarute n'ebe agụ ahụ na-ezuru onwe ya ike n'ukwu osisi. Ya bụ enwe akpọọ ya agụ. Ịmakwa na ọ bụ taata ka m mara na ahịhịa n'ebe a na-acha anụnụ anụnụ. Agụ ewelite isi ala ahịhịa enwe na-akọ. Ọ bụrụ ahịhịa ahụ ọ makpuru n'elu ya. Agụ asị ya mba nọ, ahịhịa n'ebe a na-acha akwụkwọ ndụ akwụkwọ ndụ. Ya bụ enwe amalie sị na ọ bụ asị na agụ agakọrọ ihe nyanwa ma ama na ọ bụ anụnụ ka ọ na-acha. Etu a ka isi agụgọ ha si wee malite. Ha abụọ esigide na agụgọ. Enwe asị na onye ga-ebi okpe abụọ ọdụm bụ eze ha. Enwe asị ka ha gakọrọ ọdụm, ha jejuo eze ha. Ha abụọ were gawa na nke ọdụm. Ka ha rutere n'ama igwe, ya bụ enwe malite tinwe igwe igwe. Otigide igwe banye n'obi eze. Ọ hụ ebe ọdụm dịlara n'oche eze ya. Enwe tiri igwe gawa ebe ahụ. Ọ gara ebe ahụ si igwe, ọ bụ eziokwu na ahịhịa dị n'ime ọhịa na-acha anụnụ anụnụ? Ọdụm ewere nwayọọ wee were uche ya na-akọ wee mara ihe kpatara enwe ji ajụ ya bụ ajụjụ. O wee zaa ya, ee, ọhịa dị n'ime ọhịa na-acha anụnụ anụnụ. Ya bụ enwe malite ṅụrịnwa elu na-asị na ọ bụ ihe a ka ya na-agwa agụ na ọ chọghị ige ntị, na ọ na-esi agụgọ jiri nwe isi na ọdụ na-akpasụgharị ya nwa iwe. Ọgwa ọdụm bụ eze ha nyata anya ahụhụ. Ọdụm wee kutuo wee lee ha abụọ anya wee kweta na ọ gata ya bụ agụ ahụhụ, na ahụhụ ọ ga-ata ya bụ na ọ gaghị ekwu okwu maọbụ tụtụ ire mere ebe ọbụla ha nwere ọgbakọ. N'ọhịa ka ọ ga-emegide ruo afọ 5. Obi aṅụrị ewere na-akpa enwe. Ọṅụ na-egbu ya ka mmanya. O tiri ahịhịa na-acha anụnụ anụnụ ahịhịa na-acha anụnụ anụnụ mapụ isi n'ọhịa. Ka ha hụrụ na ọ banyere n'ime ọhịa, agụ wee welite isi ya wee jụọ ọdụm si ya, igwe, mana akwụkwọ dị si n'ọhịa na-acha n'akwụkwọ ndụ akwụkwọ ndụ. Ọdụm ele ya anya kutuo wee sị ya, eziokwu, ahịhịa dị n'ime ọhịa na-acha akwụkwọ ndụ akwụkwọ ndụ. Ihe a wee jụọ agụ anya. Ọ jụkwuo anya, kedụkwanụ ka isi enye m ntaramahụhụ a ebe ị ma na ọ bụ eziokwu ka m na-ekwu? Ọdụm wee sị ya, onye nwa ihe na onye a na-akwanyere ugwu n'obodo dị ka gị, ị kwesịghị ịpụta gị na-enwebụ ofeke a na-esi agụgọ. Na ụfọdụ ndị mmadụ achọghị ịmụ ihe bụ eziokwu, kama na ihe a chọrọ bụ ka ikpelara ha, n'agbanyeghị ihe ọ ga-ewe ha maọbụ ihe ọ ga-efu ha. Na ịbịa gị na ha nọrọ na-ama aka na-ama njakịrị na-esi agụgọ, mgbe ahụ bụ onwe gị ka ị na-akparị, maka na nnukwu mmọnwụ nọkarịa n'ọgbọ ụmụaka ha anya aja. Agụ ewere kwe wee were eziokwu ahụ eze ha gwara ha wee na-arọziri onwe ya, maka na ọ mara na ọkụkọ ọcha da mmanụ manya arụọ. Gee m ntị, ọ bụrụ na ị nọrọ na-aṅa ntị okwu niile ebe okwu si pụta ime ịga ọnụ ụna na-esi agụgọ, mana na ọ bụ oge gị ka ị na-egbu, maka na ụfọdụ ndị mmadụ achọghị eziokwu, ha chọrọ ka ikpe lara ha. Ha achọghị ịma ka o si wee mee na ka ya bụ ihe dị. Onweghị ụdị agụgọ gị na ha si nwere ka ha gbanwee ọnọdụ ha, maka na ihe na-esi nkapị isi dị ya n'ime ahụ. Ofeke tie mkpu, amaala ege ntị, maka na ọ bụghị mmiri niile zoro ezo ka a na-eme nchekọ. Ntị adịkwa ya gazie. Ọ na-abakwa